Go back there, go back there, go meet that man. Mama on your Yeah, one thing okay. I said go back there, go back there, go back there. Yeah, phone man on your to you. Yeah, my junior brother. Yeah, phone man on your to you. When can talk? There will be a home on honor. Who you know? And you got a 1 year to ya. One thing okay. Okay, come to China, when can no buy can no. Okay, come to near phone, near phone. I'm one okay. We are really in a family. I are getting what you want yet to her. I'm his brother, his younger brother. Go capture Ragabuki. He won't yet to that lady long ago. Abum one okay. It was 1 year worker. Therefore, Adam 19. one nigga one, you're therefore 23. one nigga one. Pagan a magadendo. I had them do. I'm not there with you people now. Mom on a job. Mba. Pagan one on. On the job. How about the shop? Shop. No, I do no. Shop, no, this one I do no. Mba. I quit on that one nigga one, you jack here for interview. Yeah, I got back on social media. Nga one new room interview. Gone you. I'll go and wapra. A kawoge wapra. Mba. Opera no no lem gone. Onolia. Idango goofu. Mba. And then here you say, Jenna, where you when you couldn't use the use. But if for now, put here. It's what you have been talking here. Take a play here with you. It's a long good here. Tell them good here. See you here and a jack on my phone on Nime Moto. Ibranga Beata Koshigre Mese. Not you who didn't knock our phone stand. Branga Beta Koshigre Mese. And I hear now, my man wrong. I could be sing. I come and hear all I'm going to get on social media. Nina. Nganero. Chiliaka Gello. Obachita. It's what you are pregnant and no, you are not serious. Don't joke with me here. Obachita. Eligbe. As me Eligbe. Chineke abaga ọkụ Eligbe. Ọ bụrụ na ụlọ ụka ka ị nọ na ị ga-emechi anya. Na-ekwu okwu gede siri. Eligbe. Lekwem. Ọ bụrụkodị dị yiri ndị. Mbakwa. Ese gịnị? Mba. Ele ihe wụ mba. Ị mara mma. Ụlọ nke chọrọ olili ndị ezigbo mmadụ. Ele ihe gbawu ndị. Ị mara mma. Onye gwara gị sị mara mma. Mma. Ọ ya bịa chi ikpe ekpere ahụ dewe fon n'ala ka ebili ọtọ gị ịla azụ. Ekpebere ịgwa m na ị mara mma. Isi mbakwa. Agreement. Prostrate. Nwa bingo mụrụ anwụ prostrate. Enya dewe fon gaa straight mana ahụ ọfụma. Ese mara mma. Gịnị mara gị mma ọ? Eto m ogologo. Ịtọrọ ogologo. Asị gị prostrate, asị gị bịa here. Prostrate wepụ aka gị ahụ n'azụ gị. Ịtọrọ wichi ogologo. Ịtọrọ wichi ogologo. Ote ha nọ ka teepu eji emeji akwa. Ibere gwa m si ịtọrọ ogologo. Dewe aka gị ahụ straight, Chineke agbaghị ọkụ. Iche ndị na-ere frozen chicken. Ra nga ịgwa agbụsị ịtọrọ ogologo. Na gịnị mere?
ịtọrọ ogologo tọ n'azụ akụkọ ihe ọwụ mmaghị ọwụ lewe anya di ya lewe anya na front lewe anya n'ime kọtịn ahụ kpacha ike da woman akpụgha sista magị yela chief imo na-eji ati fim branga be gwa m sị mara mma lekwa otu otele gị dị nnọọ ka ike sista magị yela chief imo na-esa ati ihe ati ya sọ kọntent lewe anya front chineke agbaghị ọkụ nwa bingo branga be gwa m sị mara mma look at iri jin ndị awụsa na-eji egbu belụ na ọkịrịka branga begwa lewe anya di ya ogologo ndị rụ ya na-abịa palọ o ji ogologo itoro ogologo onye rụ ha nke ereghe gbomgbo n'ise branga begwa m si itoro ogologo ya were fon gị i clean that heat megagị nga na ma mara mma ọgwụ ịmaghị si ije dị rara ahụ masị nwere ndị nọ na ọta na-asa ebeghi akwa ụwa ji masị nwere ndị nọ be dibịa ebeghi akwa ụwa ji bịara nga bịa clean m heat welite isi gị ahụ na ada ahụ Chineke agbaghị ọkụ mgbe ebrekere ha atị dọrọ isi gara ịhụ ụdị akwa obere bifo ya were saga makpuo pastọ n'ime gbapụta ya n'ime nwa bingo branga bi hitiri m hiti ịtọrọ ogologo ịchasawa ogologo ka eji alụ nwaanyị n'otu ọ dị nnọọ ka Eve were apụlụ nye Adam na Baịbụl tigbaka ahụ n'ọnụ ga-ege hichakwa hit ahụ eke aha gị Ọlụọma. onye nyere gị datinem mmadụ lere gị taa mụọ gị were aha ọlụọma nye gị sị ịrụ ha gịnị enwere ihe ịrụrụla bifọ enwere ihe ịrụrụla ịpụta bụ ụwa enwebe ihe ịrụrụla n'ụwa ị pụtara gị bịa nyekwa gị ọlụọma na ịrụrụ gịnị na ịrụrụ gịnị Chineke agba aka gị dem you ịrụrụ ọlụọma onya ọkụtụ gị ọlụọma mpa Emeka ma ọlụọma mpa Obinna ya bịa ego gị ọlụọma Chukwu ka ole dewe fon ahụ n'ihu gị ọfụma ma ahụ ihu gị bukat fata m ihu nnọọ ka sista ma gị na art na-eme kọntent uchichi fimo branga Islam sewa ọlụọma ọlụọma onye oke afọ iju ụmụ ole amụbekwa m enwele mgbe ị gbarala ara mbakwa nwanne gị nwoke enwele nke gbarala ara mba iji aṅụ gufu iji anyụ ahụ gị na nwoke nọrọ gị nyụ ahụ mba mpa gị na mma gị ha nọrọla otu ahụ na ha nọrọ na-eri nri otu onye n'ime ha anyụ ahụ pụọ akwụkwọ oji atọghị mba enwele nwanne gị nọ na famili unu nara na fentin mbụ egbe eluigwe agbagbole mmadụ na famili unu mba nna gị o ji agba nọkaut mba ị lụọla ọgụ okporo ụzọ mbụ gị na nwaanyị ibe gị omegidela ihe gị ime ya ụta iwu onye ebe Anambra steeti ebe na Anambra Ọka North ebe na Ọka North Amanuke ebe na Amanuke Eziama ị hụrụ nwa wụ nwa afọ Igbo aha bịa nga ha taga ahịa agba ahụ ọnụ nga dị amadị be nna ha lee nwatakịrị n'ọnụ ma be nne ya ọ ga-adịrị gị na mma nna amen dem you see them you eleke we mem magam ihe ndị emem nga fata mara isi dem you bịara nga tigere m emem
megide hemema ndị kara stedis ndị efe aka bịa kwụ ụgwọ isi gị na dina ga-ele akpọ membas na-atụ ọfere gị na-eri ego ọfere nwa bingo frangị tiri meme ndị mpa ha ji achọghị iji anọ na nra alụ ọgụ Mba. nkịta ọ taala gị mbụ Mba. enwere nwanne gị garala nga mbụ Mba. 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 enwere nwanne gị akwara amụ ya akwa Mba. ka ebe isi na wọchị m Enugu ukwu. ụmụ nwoke ha abala gị ọgụ mbụ nwoke ọbala gị ọgụ mbụ Mba. atala gị n'okpuru steepụ mbụ Mba. onye tipa draiva ọtala gị Mba. onye na-anya ambalansị ọtala gị Mba. ndị na-eje dekoreti nga mmadụ nwụrụ ọtala gị mmadụ letrala gị kwuchi okwu ike ịbịala ime ya ejidere gị nga ejidere gị ejide nga ịta eleghị ijijiri nwa ya ekwu ya ọ maka ya ọbụrụ na ka iji aha dị gị ekwu ya ọ masị iji ata o jidebeghị mbụ mmadụ letrala gị Chineke agbaghị ọkụ eleghị iji ekwu ya gị na-ehe ihe ekwu ya eleghe ya ọbụrụ da anya enwerọ mmaghị amasị enwere onye tarala gị ha ma eleghe ma na-egwa mmadụ Amakwa m ya ama because emego m ya introduce to mmadụ. ele Rosanna ka onye ọbụla bịara na ga-eme introduce to mmadụ Ọbụla okwu dị mma introduce onye nwaji aka ya ga na shop ya. gaa na shop onye ọwụ Shop mọmị m. Shop ogolo ọgwụ jụọ ya ese m. O mewe esi ya na ọmụ onye mbụ. Ọ sị na-abụ m friend ya. So m si oke. the guy okwu ezigbo mmadụ eleghe mere iji hapụkwa such a guy Ma, sa? eleghe mere gị na onye ahụ alụzi Achọghị m ọbụla ezigbo mmadụ ọ na-eme cheating. ị chọghị ọwụ ezigbo mmadụ Ọ na-cheat. What do you understand by the word cheating? Like ọ bịa na-aga na fonu nke m mana mma nganwu na fonu ya ngwa ya okwu ụmụ nwaanyị ọsị m na m bụ main na m kwụsị iji ya maka ụmụ nwaanyị na ọ bụ only son so na o ya emenwe ihe ọbụla ọ chọrọ so m nwa wee sị ka m nọọrọ onwe m. Ọ gwara gị na ọwụ onye isi ọ ga-emenwu ihe ụlọ ọwụ pụta gị na ọ wee chita only that word ikwu na ọwụ onye son ọ ga-emenwu ihe ọbụla ọ chọrọ is a red flag already. So ị ga-abịa sị m na ọ because ọ wee chita ka ị ga-eji sị na ọ wee ezigbo mmadụ only that word o yuzu na ọ wee man ọ ga-emeli ihe ọbụla ọ chọrọ that word aga m emeli ihe ọbụla m chọrọ and ọ only son is a red flag. So that one ịgwa m na ọ reason iji hapụ ya is understandable. Ị na ihe na-agba gị na so ebe isi na ọ na-eti iti let me be honest to you ị hụrụ ụmụ nwoke niile nọ nga na watch m here both married and unmarried. I'm not joking with you. Both married and unmarried. So for onye ha lụrụ awụ a virgin. I mean ha ma awụ virgin lụọ nwaanyị. Yes. Enwere ihe wụ na ewu virgin gị lụọ nwaanyị gị na nwaanyị aha ibiri nwoke ahụ wụ virgin lụọ nwaanyị nwere ka ọ ga-echichi na that woman. But ị hụrụ ndị ka ewu ha atama na atama before ha ga-amite nwaanyị lụrụ ha ga-echiti on that woman. Na me talk am. So the ability for you to play a vital good role for that man to maintain and be safe with you and still have that regard and respect for you is what you should know. That is the pure truth. Then they can hụkwara na abroad will have their half father more na eme na ha na-etiti and their wife because ha no nga mess her up a deport on ha na ha kpọrọ ha eke nwaanyị ebu ha ebubo. Na me talk am. Na-ele m anya nga ha mee mistake hapụ that woman na abroad ahụ lọta Nigeria ha ga-edetu ọnụ somewhere. They must test somewhere. Ị na ihe na-agba gị na? Yes, yeah.
So I mean, some of them who are online here, half of them, my wife, oh, my wife, oh, only my wife, oh. I am a child there. I'm my feeble. So don't say, get say, KKK. Even Paga who pastor. Just pray you get a man with a conscience. I'm not advising you, I'm not preaching to you, I'm not a motivational speaker. He with a man with a conscience. Oh, when we hear me, walk with a conscience, oh, now get the number. Yeah, respect to we are quite, you know, we now, but now game meeting. You know what I'm not working at? And when I'm working day like that, or won't I get cheated? And when working one home wine, I yet it and I want your love for ya. You got ya na but now game meeting. I want ya now wish ya about that game. I will not get cheated on you. On with a conscience. Oh man, I want ya like Ram, where, or talk about that now, one year the West Sam, ya won't win how that perform. Conscience, I hear me ya na barra, wine also. Cheating. In a anya in a film man and a titi. Do one na in a kurumo kuna na my life. You are cheating on your man. Won't take it out now won't or almost not get dinner mere no. You take it out now when you're getting an eye. Zeg and my yege go that shaggy go. You cheat on your man. So in a use of the word of cheating, no one when what you understand that word of cheating before Ghana conscience. Oh. In an end, wagana. Oh, yeah, what time? So if they use that word, I know cheating, man, I wonder. If I have another woman's contact on my phone, while I know I have a girl that I love, then I stay on call with that woman 1 hour, 30 minutes, 45 minutes, 20 minutes. That is not business. In the name of just bestie, I am cheating on my own girl. And then I'm with that woman. I am cheating on my own girlfriend already. Nkwe ya na ị ga-ahụ ndị ke n'obodo Igbo nwere besti nwoke esiwe na lie na me talk am nwaanyị ọwụla wee married woman mgbe na ga na-arakọ anyị na-eke isi but mgbe na gị na-anọ na phone 2 hours 3 hours 1 hour 45 minutes na-atakashi eze. Whether you like it or not, indirectly or directly, I am cheating and you are cheating. Genotype. Genotype again. AA. Blood group again. O positive. I have more numbers. Congrats. 081 084 57077. Stop a minute, I want to have a little. Good afternoon. Good afternoon, sir. Here for interview. Yes, sir. Yes, sir. Okay, man, you all am on social media ni ngadi room we interview. Yes, sir. Come on. Ngadi room we interview. That's ngesa. Gawani. Like ngesa. The way for nana na get billion to get last. Begesh walk come out. Begesh walk come out hunger. Begesh walk come out hunger. Akwa nwere n'ụlọ ọgwụla nwa bingo. Akwa nwere n'ụlọ ọgwụla. Iyi naanị dobra bịanga. Tọna azụ Chineke agbaghị ọkụ. Ichi onye ndị osisi ọma boys osisi ọma na-ata. Look at. Enya gbego ọkụ m ga-ebutu gị ya ma ọkụ ame like that again na.
Sorry, ọkụ na-eme ya ụmụ. Were reverse bịa. Nọrọ nga ahụ. Wepụ aka n'akụkụ gị. Iche onye adị ime mgbasa agbaga pool. Mgbasa agbaga pool cannot yell over in. Look at. Pago de power see how what head. Papa nwụọla. Child. Mama nwụọla. Okay, orphanage daughter. Donna. Face here front. Oh. Young Aquanara kid like this. Oh, and I'm here. When I'm here. When young Piaka like this. When you say, damn you, look at Utana, the Ihani me, I can dog knock up on that. Nano Gate. No Tanagish, no knocking Yaniji, the bossa, the dedica Daziga de Pianaka would have come mad. The good Tana get the no. Yana like this, get him one young. O young Anaka like this, Yabia the way she would. You wanna no like this, give you some way. That would have fun, okay? My boy, Fuanu Chineke. Hana, Chineke. Hey. Therefore, I'm 23. Kebish now watch him. Aba. Aha, Chinaza Lawrence. Negadan Mago no dia. Mba, Mam gara meeting. Gini burum page. All stroke. Yo, donna. Do. Odram page. Do sorry. Donna. Omere ama n'ọnụ ma n'ụkwụ ma n'aka ma n'amụ. Do how to na den donno. Do. Family. Okay, sir. Na-eyi mbeside ma ha ga-enwu. Na-eyi mbeside ma ha ga-enwu. Onwe mbeside a ga-erute gị aka nna. No? Amen. Ọnwụ mbeside ka mpa gị nwụrụ. O? Ọ ga-eru gị aka. Ị mụọla nwa n'ụlọ? Mba, amụbeghị m nwa. I je ezu oshi? Mba. Mma gị ọlụgharịrị di? Mba. Ị nọrọla ụta nkịta enye gị ọsọ bido chụma gị ọsọ from ụlọ unu gba chụma gị gama? Mba. Iji anọ na nrọ nwoke akpọ gị ya atamaghị? Mba, omenubeghị m. Ife ntịela mbụ? Mba, sir. Enwere mgbe iji anụ ụta ya na-agụ gị sị gị nwụọ na-agụ gị ya na-agụ gị nwụọ o meela gị mbụ?